For some time, I wanted to try these tongue twisters in Igbo, but I had my pronunciation limits. So now that I'm slowly getting there, I would like to give it a try and let you all know how I did. So, makandi na jumambo ayai. Lekwebe mneme okwu ntabi ka ibido. Ọkụkọ ọcha iri akwa ọcha na-elu akwa ọcha nwanyị ọcha sawara n'ala ọcha. And now faster. Ọkụkọ ọcha iri akwa ọcha na-elu akwa ọcha nwanyị ọcha sawara n'ala ọcha. Even faster. Ọkụkọ ọcha iri akwa ọcha na-elu akwa ọcha nwanyị ọcha sawara n'ala ọcha. Alright, now this one. Diami namu ami amu. Diami namu ami amu. Diami namu ami amu. Diami namu ami amu. Ụkọchukwu Okechukwu kwuru okwuchukwu n'ụlọchukwu dị na Arochukwu. Ụkọchukwu Okechukwu Ụkọchukwu Okechukwu kwuru okwuchukwu n'ụlọchukwu dị na Arochukwu. Okwuchukwu n'ụlọchukwu, okwuchukwu n'ụlọchukwu. How did I do? Can I do better? Can you do better? Please let me know in the comments.